Mama Dirigio, Mama Dirigio, they don't wear, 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 they don't wear. Ekele Dirigio, Ifeanyi Nata, Otito Dirigio. Okwagibu mwanerimo malitozi akana bote onye dibia kadibia le ojinkata kuru mmiri nwoke ya weme ndi Jehova Ifeanyi Nata ochena madojena muwa Anama borogi sina chukwa Tanimo Dibia kadibia le Ekele dirigio Mbuleno dirigio Yes Anya kome yomanini neme Wagonya igenye keleme Wezuga kiyoyema Ojikata kurumi mwoki yale weme ni Jehova Onyo bioma Mama Dirigio they don't wear Okosisine puna korota Okosisine puna korota Ochena mado ochena muo Chikari jene lumiria Onyama Chukuna onyama miye Onyekere nigwenuwa Anyekele Chukuna onyama miye Onyekele nigwenuwa Anyekele Chukuna onyama miye Ibuchike reli gwenuwa Anyekele All right. Yes. You are God of creation and God of my life, God that walk on the sea. You are God of heaven and the earth. You have never failed. God above all, you will be. You are God of creation and God of my life, God that walk on the sea. You are God of heaven and the earth. You have never failed. God above all, you will be. We bow down, Baba. We bow down, we bow down. We worship you, Lord. We bow down, we bow down. We worship you, Lord. God above all, you will be. We bow down, Baba. We bow down, we bow down. We worship you, Lord. We bow down, we bow down. We worship you, Lord. God above all, you will be. What?
Orogisi nala Anekunasi Na Chineka Yedima Odima Onyewanyi Dima Iyenili Kereke Nyeki Otito Mbenile Ogenile Eze Iyenili Kereke Nyeki Otito Nekunasi Na Chineka Yedima Success, I greet you. Chineke idima, Onyewanyi dima, Iyenili kereke nenyeki otito. Benile, Ogenile, Iyenili kereke nenyeki otito. Anekunasi, na Chineke idima. I have a great Jesus. I have a great Jesus. Today is my day. The day of my day. I have a great Jesus. 51 young. I have a great Jesus. Yeah. Like Ifeanyi bere Chineke. Oburu na ibu nwanyi na ebe a isigi yero ye. Even though na anya no na church, man no sign of respect. Buchie isigi oge were aka cover isigi. Nwoko obuna tiri okpu n'isi. Wepu ya ka anyị nyechi anya ugwu. Ọ na-egosi na anyị na-asọpụrụ ya. We recognize him, even though that he's already here. But
anyị chọrọ ime ya n'ozuzu oke. Febere Chineke anyị aka, febere Chineke anyị aka ebe ọ bụla ị nọ. Febere ya aka, tukene ya afa. Ma ị bụ onye omenala, ma ị bụ onye nzukọ nsọ Chineke, tubene ya afa. Onweghị onye nya na ya bụ ọgbọ. O zuru oke n'ihe a na-achọ na chi, zuo oke n'ihe a na-achọ na mmụọ, zuo oke n'ihe a na-achọ na mmadụ. Onye ezi omume nwere ike ịtọgbọ ndụ ya ma tụtụlikwe ya. Anyị na-ekele ya for a day like this. Ọ mara na ọ ga-adị. Ọ mara na ọ ga-adị. Even though no dị ka ihe anya mmiri ka eji gbakọba, ma anyị na-enye ya otuto. Chineke anyị na-akpọrọ gị si n'ala. Anyị na-ebuli gị elu, anyị na-asọpụrụ gị maka ndị gị nọ ebe a niile. Onye ezi omume, anyị si na onweghị any bad news a ga-anụ. Anyị na-ekele gị dịka isonyegoro anyị n'isi mbido. Anyị ma na ị ga-esonye anyị wee ruo n'ọgụgụ. Ihe ọbụla bụ azidenti anyị na-eke ha agbụ. Mpịampịa mmụọ ọbụla nke na-enweghị isi n'ọdụ ka e ga-ewelite isi from somewhere ime ndị gị attack ka ebute any bad news. Anyị si na ọ gaghị adị ile n'aha Jesus Christ. Onye pụrụ ime ihe niile anyị na-akọva every single soul nọ ebe a n'ime ọbara Jesus Christ. Naanị aha nsọ gị ka a ga-ebuli. Aha Jesus Christ bụ onye nwe anyị. Thank you, sir. Ịma ọ dị ka mmụọ nsọ kpazi gị n'ime gị chefuo ya asị gị meela anyị. Gị gowa egre Jesus na nke ikpeazụ a nwoke ọma. Okay, that's the arrival of ụmụ nwaanyị Chineke ji akwala ngwa ọrụ site na abụ. Ọ bụ na abịa n'ịbụ abụ